bende bolo jaba. Ana ngene obodo akawo, ana ambara obodo abo. Ana emanyi obodo ni ma dola man. Ako kacha mono dola dia. So I got no bulu bulu. Ọmọ wàyà wáyà ọmọ ìjọ ní ego ọmọ ìjà pápọ̀ ọmọ wàyà wáyà ọmọ wàyà wáyà ọmọ lè my brother my personal person ọmọ wàyà wáyà. Agbabata akile mo fún akile rege ọmọ waya waya le pe pe bele di kuri le pe pe bele di abara ale ye ro bodo ọmọ ale ma ni ko bodo de ma ọmọ akokaja ma lo goro de ọmọ waya waya ọmọ bi aluoso ọmọ ilu omo nse ọmọ waya waya ọmọ waya waya ọmọ gíga ní ego ọmọ gíga ní ego ọmọ waya waya ezigbo mmadụ nọmba 1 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 ọ ezi nwa aka ọkwa ezigbo nwa aka ọkwa ọmọ waya waya ọmọ waya waya ezigbo mmadụ nọmba 1 ezigbo mmadụ nọmba 1 ezigbo mmadụ ezigbo mmadụ nọmba 1 ezigbo mmadụ nọmba 1 ezigbo mmadụ nọmba 1 ezigbo mmadụ nọmba 1 ezigbo mmadụ nọmba 1. Ebe ndị obodo ji mmiri, ebe ndị obodo ji aba ya. Ọmọ waya waya, ọmọ onye ụmụ nwanne. Ọmọ waya waya, ọmọ ị na-eme mma, ọmọ ị na-eme ego, ọmọ waya waya, ego ka nwanyị mma. Ọmọ waya waya, ọmọ ị na-eri ego, ọmọ ị na-eme mma, ebe ndị obodo ji mmiri, isonye ndị obodo ji aba ya. Ị na-enyere obodo aka, ị na-akara obodo ọrụ. Ọmọ waya waya, akọkaja mmadụ tọrọ dị ọmọ esi ọmọ onye nnukwu ego ọmọ onye nnukwu ego ọmọ onye nnukwu ego ọmọ waya waya. Onye nnukwu ego ebe na bọndụlụ ọmọ na-eru na bọndụlụ ọmọ waya waya onye nnukwu ego owefụta bọndụlụ eluo owefụta bọndụlụ eluo owefụta bọndụlụ owefụta bọndụlụ ọmọ omena bọndụlụ Mama,
highway na Springland. Only highway. Mainland the Ghana wọlé kú omi ní àdọ́là. Mainland ọ̀pọ̀ wà lórí yẹn mọ́. Ladies and gentlemen, and ladies and arrival on the second day of the The godfather of the child. Bring it out. And this is the of the biggest address number 2024 heroes.
ọlọ́ba ní òbòdò nípa òní àbọ̀kájà mọ́nà ọgọ́rọ́ ọ̀bẹ. Olóògbé dọ́là CEO Dollar Hotels. Onye ga-eme na bando. Achị Kampala. Onye nnukwu ego. Onye ga-eri ego. Achị Kampala. Achị ga-eri ego. Onye ga-eri ego. Achị ga-eri ego. Onye Dubai.